onye ọbụla ịhụrụ na-aba mba na-eti aka n'obi ya mụnwa ka ilechara anya mee nke a mụnwa onye ahụ bụ ndị mmụọ ka ọ na-akọrọ ebe ndụ ya dị maka na ọ na-aba zụtacha ala ewekọm akụkọ ute ejide egbe n'aka eweju ma nwaanyị ga-erikwa ntị adịkwa mụtakwanụ ka esi emechi ọnụ ma ihe ọmachi mere gị wee ruo oge ịhụnanya bụ ihe emeela ị nweziri ike tọpụ nkịta gị na shen maka ọ bụghị onye ọbụla i chere hụrụ gị n'anya bụ onye hụrụ gị n'anya ụfọdụ bụkwa ụmụ ihu abụọ ọ bụghị onye ọbụla ka obi dị mma n'ihe ọma na-achọ imere gị ọ bụghị onye ọbụla ka obi dị mma n'ebe ị nọ ọ bụkwa etu ị dị ka onye ọzọ dị ewekwana onye ọbụla etu isi wee were onwe gị Kingsley agụchara mahadum ebe niile ọ chọrọ ọrụ onwe ya ebe e were ya n'ọrụ ekwesị anya nkwa na aga enye ya ọrụ emechaa gharịpụ ya ihe a ka o mere ọtụtụ afọ o ji wee gụchaa akwụkwọ wee na-achọ ọrụ nsogbu Kingsley nwere bụ ọnụ ọ naghị ejitenwu onwe ya ire na-aghọ ya nkọ ihe ọma chi mere ya nya bụ ọchị nweta ọrụ o buru ya pụọ na-akọrọ onye ihu na onye azụ na-akọrọ ma ndị agbata obi o chee na onye ọbụla ka obi dị mma n'ebe ọ nọ o si ka njọ ọbụla ọ bụla Kingsley ekwupụ ya bụ ihe ahụ aga ezunye ike ọ dị ya ka onye buru ibu wee ruo mgbe ya bụ ihe si n'ọnụ ya pụ o wee nwere onwe ya o wee rutezi otu ụbọchị Kingsley agadịghị akwụkwọ anamachọ ọrụ n'otu ụlọ ọrụ na-achọ ndị mmadụ ndị ụlọ ọrụ akpọkọ ha niile nye ha ule ha elesi anya bụ ule wee lanwa asị ha na-aga ezi ha ozi emesịa kpọọ Kingsley si ya na ọ gafere n'anya bụ ule na ọ ga-abịa na Mọnde ya ka a bịa gbaa ya ajụjụ ọnụ ọchị ekwezi Kingsley fụ ha ọkụ obiọma iju ya ọnụ o bukọtalizi ihe a n'onwe ya o wee mapụ n'obodo wee na-akọrọ ihu na onye azụ ma ndị hụrụ ya n'anya na ndị kpọrọ ya asị ọhụ ndị enyi ya ọgwa ha na ya na-achọ inweta ọrụ na ya nweta ọrụ ugbu owu ite ala ụbịama agbafuo ọ gakwuru enyi ya nwoke ha abụọ soro ole ya bụ ule mana akpọ nke ahụ si ya na-akpọọla ya na ya ga-aga ile ule nke aha si ya kọngrat mana obi adịghị ya mma maka ọhụụ na Kingsley na-achọ ịga ya mana ọ gosighị na iwe na-ewe ya ọ na-eme ka gasị na obi dị ya mma Kingsley eburu ya bụ akụkọ gaa n'ụlọ ụka ganye testimony si ha na ihe ọma na-abịa n'ụzọ ya na ebe ya gara chọọ ọrụ ka a kpọrọ ya si anya bịa ka emenye intaviu na onye ọbụla tinye nwe ya n'ekpere Kingsley eche na onye ọbụla nọ n'ụlọ ụka ka obi dị mma na-etu o si wee were ha ka ha si wee were ya Kingsley emechara ihe akwado sụọ suutu ya gbasa anya ọkọchọ dee ya ayọn ịhụ Kingsley ga-amazi na Kingsley o wee rute ya ka emenye intaviu ọka na-amaghị ebe o si amalite kọma Kingsley ọkọrọ ya na mpa abụ ọkọrọ ya n'azụ na-akọ ya ka gasị na ihe rikpuru n'ime akwa ya na-ata ya na-aghọkasị ya ka ebe akụrụgba na-aghọkasị ya Kingsley na-agbalịsi ike ka o die nya bụ ihe mana ihe aka na-akọ ya na-aga n'ihu Kingsley ediwulizie nya bụ ihe o wee yipụ suutu ya n'ihu ndị ahụ na-emenye intaviu ịma ọsọ nwaanyị gbawara hasị a n'aka bụ obere ọsọ ka o yipụrụ suutu ọchịcha abụọ ewesi na kootu wee rịpụta ndị na-agba ya ajụjụ ọnụ a na-ele ya ebe ọchịcha si wee rikpu na suutu ọ sụrụ asụ dee ya ọnụ mmadụ amaghị ọ kọchala ọkọ bịakwa dị gaa ala ka a jụọ ya ajụjụ ihe ha jụziri ya bụ what is that your name again mgbe ahụ ka o ji mara na mmiri aba n'opi ụgbọgụrụ ha si ya will get back to you wee ruo taa ndị akpọchighị ya azụ onye ọzọ ka a kpọziri ọnọchizi anya Kingsley ebe ihe mere ya sikwanụ ọ maghị gee m ntị itinwe okwe wọt imekọta tie last card ndị gị na ha na-eti okwachiri obi n'aka ha mara na ịchọ na ịgba ha ịchọ na ịgha ha na-agba mbọ etu ha si wee nwee ike iji hụ na ha dọchighara gị azụ ha na-achọ ka ha buru gị ụzọ gbaa ọ bụrụ na onye ahụ nyota ihe iji agba ọ sị gị I need something like this I need triangle maka ọmana sekọk iji agba mgbe ahụ ịgbagharị nwalee anya hụ na ijize triangle ijere ahịa ihe o ji wesị gị ihe dị otu ọ ma na inwe ya onye nke ahụ bụ onye gị na ya na-erikọ onye marụrụ gị ụlọ nwere ebe isi eje na ebe isi ala mana ihe nwere ike ịkwatu gị ọmụ ihe ị ga-emenwu ikwe asaa n'anya n'ebe ndị ahụ nọ mana ọ bụrụzi onye iro gị na-anọghị gị nso onye na-amaghị ihe iji agba onye na-amaghị ka isi kwado ọ pịa gị hold on onye nke ọzọ asị gị pick 2 ka ọzọ asị gị general tupu ị na-ama ihe na-eme ichizuo n'okwu aka ha adọchighara gị azụ mgbe ahụ okwu ha agbamichaala tupu ị na-esiri m okwu ahụ achijuru gị aka apụta ị ga na ọbụ continue with last card okwe nke ha agbamiela ị na-enweghị pick 2 ị na-enweghị hold on ị na-enweghị ihe ọbụla ichiri obi n'aka ị gaa na ebe isi okwe n'aka gbaa gị buru gị ụzọ gafere mgbe ahụ enwetara ihe ha chọrọ ha na-achịzi gị ọchị maka ihe ọma ha na-achị mere gị emerere ha were ihe na-eme na ndụ wee mụrụ ihe ọ bụ etu a ka ndụ si aga nya abụla mgbe ihe ọmachi mere gị maọbụ ngozi chi irute gị aka i were megafon na-ekwusa ya chere godi ka ya bụ ngozi mezuo chere ka ọ kaa aka ka ghara iji abalị gaghọkwa onye bụ mkpụrụ n'aka ya aka ọ bụkwa ihe ile na-asị gị congrats obi dị mma ntị adịkwa ya gazie